mgbede ọma ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. A sị m onye chụwa anyị ya daa, onye gwọrọ anyị ọgwụ ya sa n'ọnụ, ọ sachara ọnụ ya nwụrụ. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, a sị m na ọzọ ya anwụ. A sị m ebe bere ugo bere nke si ibe ya ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na onye gosi ebe ọ ya ebe nkukwa ya ihe m kwuru. A sịrị m na ihe ọma ga-emere anyị, na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Anyị ga-azụ ka afịa, anyị amana ka afịa. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. Anyị ga-ejere obodo na-ara obodo. A sị m onye si na ife anyị na-eme ama enwe isi, were isi onye achie ka nke anyị na-emenwe isi. A sị na anyị ga-ede ude. A sị mmụọ niile na-anara oke na taata bụ nkwọ, nara aja na ọfọ niile anyị gọrọ n'ụbọchị taa. Ise, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụ nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, lụkwa ọrụ mmụọ dị iche iche. Our mission is actually to help people live better life. Ozi anyị bụ ịgbasa ozi ọdịnala Igbo, mee ka ndị Igbo mata onwe ha, wee mata uru ọ bara bụ ọdịnala Igbo. Isiokwu n'ụbọchị taa bụ gbasalụ ajụjụ ọtụ ndị mmadụ na-ajụ m na WhatsApp, na-ajụ sị kedu ihe dị iche na Okeite na oke Awele. Wee chọọ ka mbụ na mbụ kọwaa, ekwuo na m na-agwa ndị mmadụ na ọgwụ abụrụ ọdịnala. Ọgwụ wụ corruption si na ọwụwa anya ndị anyarị kpọbara ndị be anyị mgbe ha bịara, wee kụziere ndị be anyị ka esi boycott the natural process. Ọha kụziri ndị be anyị ka esi eme witchcraft. Ọha kụziri ndị be anyị so much occultic training. So ihe ndị a niile nwere nke bụ ọdịnala Igbo. Okeite, agwa m ndị masị ndị mmadụ wee Okeite bụ ọgwụ ego. Ọnya ka a na-agba ọgwụ ego. Okeite bụ ọgwụ agwọrọ maka ego, nke onye na-agwụ ya gị na ya nwere agreement. Nọọ ihe dị etu a ka ị ga na-enye mmụọ maka ya bụ oke ego ahụ ha na-ewetara gị. Mana ọ nwere ihe na-akụwara ndị mmadụ, sị ndị mmadụ ekwuola m ya mbụ, nke abụọ agba nke ịtọ na-akụwa gbasara ihe dị iche na oke Awele na Okeite. Si na ọgwa ndị mmadụ na ọgwụ ọbụla na-eri nkịta, ọgwụ ọbụla amecha sị gị nyewe ya nkịta, nwere ike iri mmadụ. Maka na ọtụtụ mmụọ dị iche iche eji n'uto na-anọ na-agba ọfụ, mmadụ ahụ enwetaghị ha ya bin wee chụọrọ mmụọ aja. Instead a na-ewezi nkịta wee replace ya. So ọgwụ ọbụla na-eri nkịta nwere ike iri mmadụ. Ọgwụ na-ebu ebu. And remember na ọgwụ a gwọrọ asị ọgwụ ego na jump natural process. Kpatara na onye gwọrọ ọgwụ ego mere Okeite, ụfọdụ n'ime ha nwere nsọ. O nwere ike ọ fụgoro nwunye mmadụ ụdị na ya, ọ ga-eme ihe niile, ọtụtụ ihe ana na-asọ nsọ, maka na ọ dị follow natural process. Ọ jump the principal laws in creation. Ihe ọ nọ na ya bụ chute ego, you can even step on toes. Ị ghọtara ya? Therefore, and na ọgwụ na-ebu ebu, o nwere ebe ị ga-enyeruo ya ihe, ọgwụ bụzie mgbe ị kwụziri inye ya ihe, o jiri aka ewelu. Ọnya ka m ji agwa ndị Igbo gbasalụ ihe ọbụla bụ ọgwụ, wee kọwaa gbasalụ nke ọgwụ akpọrọ Okeite. Adị m alụ ụdị ọrụ ahụ, mana o nwere ihe m na-akụwa gbasara ya bụ oke Awele. Awele bụ inwe isi ọma,
oke awele bụ mmadụ inwe isi ọma n'ụzọ pụrụ nnukwute iche. Wee kọwaa enwe natural process of attracting goodies. Na ihe nwoke awele ụdị nke na-eme bụ follow natural process, appease, align yourself to the entities of powers that follows you. Entities of powers that is homogeneous with your person and your family root. N'ihe ọpụta bụ align yourself with entities of powers that follows you. They will bless you abundantly. Onya bata na mmadụ bịakwute m sị m ka alụ ọrụ ya awele, oke awele. Na m na-asị onye ahụ mba. Maka na I will never jump natural process. Ọtụtụ ndị mmadụ na-achọ ka a jump natural process and they jump ya o nwere after effect. There is always a danger in every shortcut. You got it? So ị na-achọ ịkọwa bụ na oke awele anyị na-eme oge bịagoro ihe mbụ na mbụ mmemere onye ọnwụ na mma Ugochi tubelu ihe mbụ na mbụ mmebe ụzọ gwa gị bụ gị gbaa afa. Gị gbaa afa miri emi. Nke bụ eziokwu na iwepụta oge jekwu dibịa na-agba ezigbo afa wee gbaara gị afa miri emi dịka etu anyị si agba na Ugochi tubelu ọdịnala temple gbaara gị afa miri emi wee chọpụta bidogoro na nke mbụ na ihe gbasara ndụ gị ma na ndụ gị ọ dị mmanụ na onwere mmụọ ebe ekpesara na arụsị mmanụ na onwere arụsị na-achụ gị mmanụ na ibu onye ọnwụ dị n'ụzọ ya o nwere ike ọnwụ na onwe onye imejọrọ wenye mmanya n'ofu mmụọ ma ọ were ọgwụ na-achụ gị amago na ndụ gị ọ dị ọnwụ na ndụ gị dị adịrọ emegoro gị ha na-akpọ call back to life. Enenecha nke anwa enene ma kere audition gị na chi gị maka na asị na onye bụrụ chi ụzọ ọgbagwo onwe ya n'ọsọ. Enenecha nke anwa anyị nene ọnọdụ ka ọnọdụ gị na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ọha ma bụ ya ndị ụka kpọrọ ancestors ọha bụ ya ancestors ọha bụ ọnụ na-ekwuru gị ọha bụ ndị ụka kpọrọ saints site n'ikwu nne gị na ikwu nna kee communication gị na ha enwe cordial relationship between gị na ha ama enwewu harmony gị na ha ịlụkọ ọrụ hand by hand. Ihe ndị aka anyị enenezie ọ bụrụ ngwurube nna gị ọ ngwuru ebe emegidere nwaanyị bịara ije edi ma ọ ngwuru ebe egburu mmadụ enenecha ihe ndị a enene nwere ihe na-apịa ọdụ n'ala na-achọ ọbọ onwere onunu megidere onwere kọsụ ụda na family iwe nna gị enenecha anyị enene ma onwere iwu onye ndị mmiri na-agba ụgwọ ma entities of powers that follows you ha na-agba ụgwọ onwere mmụọ na-agba ụgwọ enenecha anyị enene iyi ụwa gị enenecha iyi ụwa gị then enene ihe gbasara ihe ọ ga-abụ eme the entities of powers that comes with you. Enwere entities of powers ndị gara ha ga-alụkọ na mmụọ niile na-eso gị enenecha ọ bụrụ na o nwere ndị gị na ha enwere cordial relationship alliance with them align all with them ndị a ga-esetụrụ ndị a ga-egburu ha na-egburu ha ndị a ga-achọrọ ha aja ha niile those entities of powers from ya chi maka na ọchị bụ ụzọ na mmụọ niile na ngwurube nna gị na ya ancestors the sense ezumezu mmụọ niile so gị are they happy with you? Ha dịchazie happy with you ha chụziere gị aja ihu ọma aja awụ aja anyị ga-achụ anyị kpọzie those entities of powers wee gwa ha sị ha na onye na-etu a emetago niile mma ha sị yes asị ya na onye na-etu a bụ onye nke ha na ọchara anyị chọzụ ka ihe ọma merie anyị kwubizie okwu weta ụmụ ahịhịa dị iche iche. O nwere ahịhịa na-ewetasị awele o nwere mgbọrọgwụ dị iche iche enwere flawa dị iche iche ihe ịmara ya ọ ihe ndị anyị na ka anyị eweta wee lụọ ọrụ ya bụ oke awele. Anyị mesịa ya anyị nwere mmụọ na-apụ apụ mmụọ bute mmụọ na-eweta ihe ọma ọrụ ya bụ is like the conductor all mmụọ na-unify all the entities of power that are around you wee jikọta ha ọnụ ka ha niile lụkọ ọrụ in one force for your good. Ọ mmụọ ka ọ ya bụ anyị kpọzie ha niile
anyị wee kwubi okwu wee gwa ha na anyị chọrọ ka ihe ọma bido mebe n'ebe ị nọ. Anyị kwuchaa ya, anyị gbuoru ebulu wee kene ha ka anya gba okwu anwa ekwubiri n'isi gị ka idebe ude. Ọ bụrụ na onye nọ nso, o nwere ndị anyị na-arụchalụ nke anyị ha favor powder ha ga na-eyuzu. Ụfọdụ ụmụ ndị anyị na-arụcha nke anyị ha nke ha ga na-etinye na nkwụ ọkụ ha gbapụta na shọt wee kwubi okwu. Ụfọdụ ụkwado ndị iwu na ebe ha nọ na onwere ihe anyị nwere ike ise ndị wuru ha. Ihe ndị dị etu a ga na-eme bụ arụcharịa ya, kwubicharịa okwu, dozicha ihe dị n'ụzọ ya, ogburu mmụọ anyị na-apụ apụ. Oke Awele anyị, mmụọ Oke Awele anyị ogbori ya anụ, gbori ebulu ka onye anwa debe ude ka ife ọma na-emere mgbe dị etu anwazi anyị na-ekwupụzi okwu iwe sonye ndị anyị lụrụ Oke Awele abụ ndị wụ na everyday anyị ga na-agọrọ ha ọfọ na Ugochi tubelu ọdịnala temple na-achụrụ ha àjà ihe ọma. Onye ka anyị wee bụrụ onye isi nchụàjà na Ugochi tubelu ọdịnala temple. Ihe o ji wee dị iche ka anyị wee bụrụ temple bụ na anyị na-achụ àjà kwa ụbọchị maka ọdịmma ndị niile kụrụ mmụọ anyị mbamba. Nke mbụ anyị na-achụ àjà maka mmụọ na-apụ apụ. Nwe ọtụ ndị bịa akụ ya mbamba, ndị niile kụrụ ya mbamba anyị na-achụrụ ha àjà everyday. Ndị seti nke abụọ bụ ndị bịarụ denụ ma Oke Awele setụrụ ezumezu mmụọ so ha nọ bịazie gboro anyị mmụọ anyị anọ ka o nyere ha aka chụtawa ihe akụ na ihe enwe bụ oke luru ha nọ, ka mmadụ ọbụla ghara ịgba ha ụchụ. Maka ụfọdụ ihe ịmara ọbụla na ọ bụrụ na o nwere mmụọ ịgbakuru na-enyere gị aka na-ewetara favor, we are in a competitive world. O nwere ndị nọ na-achọ ka ha gbaa ụchụ. O nwere ndị nwere ike isi na ha n'obodo Igbo 10 years 15 years nwere ihe ha nọpụtara. Ụfọdụ bụ ndị na-atụ ahịa, atụcha ahịa ngwa ahịa atọrọ na shọp, nwere onye na-ajụ nwa ọka na-eleghị one ịma ọnụ ụchụ ka a gbara gị. Ị ga-enwe ọnụ na-ekwuru gị na mmụọ. Ihe anyị na-ekwu bụ na Oke Awele anyị bụ genwe ịgbaku mmụọ anyị ji alụ ọrụ n'Ugochi tubelu ọdịnala temple, gbuoro ya anụ ka o nyere gị aka reconcile gị na mgbe entities of powers that follows you, nyere gị aka na-ewetara gị ihe ọma dị iche iche bụ oke gị, ka mmadụ ọbụla ghara ịmanipulate gị. O nwere ọzọ, ọ bụrụ gị ka mmadụ na-agwọrọ ọgwụ, ọ bụrụ gị nwa ka mmadụ na-eji eme ihe ọjọọ dị iche iche na-achọ ka ọ kpodo destiny gị isi na ọ bụrụ ozi gị nwa. Maka na onwego mmụọ ị na-egburu anụ, onwego mmụọ igburu anụ, mmụọ a wee na-anụrụ ọgụ na-ewetara gị oke bụ oke gị ka ọ ya ewetara gị. Ọ ma ewetara gị nke onye ọzọ, ọ ma step on toes. O nwere okwu ihe àjà ya asị na ị na-achụrụ ya àjà detu a ma ọ bụ detu a. Mana ihe ị ga na-eme bụ o nwee ka ihe ọma ti wee mere gị. O nwere ike ọ bụrụ ndị na-azụ afịa mgbe ị kwadoro afịa, ị bịa gbuoru mmụọ anụ, si mmụọ nekwe ihe ị chọrọ ime, na ị chọrọ ka ngwa ahịa gị si obodo dị etu a wee jewe obodo dị etu a, gbuoru mmụọ anụ, gwa mmụọ ihe ị chọrọ, si mmụọ na afịa ga-anaruo n'udo n'ihi egburu ya eburu ma ọ n'ihi emeri nka ma ọ n'ihi emeri nke ọzọ. Ewere ma ọ jijekwu n'ihu mmụọ ya gwa ya ihe i kwuru, mmụọ enye aka gaịdị ahịa gị ruo n'udo. Afịa ruo n'udo, ị bịa gbuoru mmụọ ahụ egbu. O nwere ihe ọ dị kwesịrị ịgba na Ugochi tubelu ọdịnala temple. Almost every nkwụ ọbụla anyị na-egbu ebulu. Nkwụ a na-abịakwanụ, ọ nwụrụ na ị nọ na Anambra steeti, bịawa na Ugochi tubelu ọdịnala temple dị n'Oraifite. Fad every nkwụ ọbụla bịawa na ị ga-ata anụ, rie pepe soup, ihe oriri dị iche, nwa ụdị mmanya ị na-aṅụ. Maka na anyị na-egbu ebulu na-emesara aka na every nkwụ ọbụla. Anyị na-alụ ọrụ everyday, adịghị enwegwudi chance. A na-alụ ọrụ everyday. Ọ ka ya sị ụbọchị nkwụ ọ na-adị too much. Ihe m na-achịkọwa bụ ya nwee mmụọ gị na ha kwụ igbuori ya anụ, mana ihe bụ ụzọ mechi ihe dị n'ụzọ gị. Imechazi ihe dị n'ụzọ gị, anyị kwubizie okwu gwazie mmụọ na-apụ apụ n'ihi setụrụkwada mmụọ entities of powers that follows you. Ha mepere ụzọ ego, ha nye gị connection, ka nwoke fụwa gị n'anya, nwaanyị fụwa gị n'anya. Onye ị gwara ya kwụọ ụgwọ, onye ji ụgwọ isi anyị kwụọ ụgwọ. Itinye ngwa ahịa ya naruo n'udo na ọṅụ.
agbara aka achụ ihe na-ata alụ. A sị na ọmaka merụ nwoke merụ nwaanyị. Onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe a nkọwa taa, ejụọ m 0805 7837 672. Ugochi tubelu Oraifite. Ọgwa na onwe ihe chọrọ ịjụ gbasara ọdịnala Igbo ma ihe gbasara afa miri emi, send ya meseji, aga m enyere gị aka. Ya gazienụ. Daalụnụ.